Ndewo, aha m bụ Ijeoma. Anyị na-eme pronouns quiz. So replace the word in bracket with a pronoun. I'm giving you an example. To do this, just watch all the videos we've been doing this week and last week. They've all been on pronouns. This will help you answer this quiz. Ada ga-abịa echi. So we want to replace Ada with a pronoun. So we want to say she rather than Ada. How do we say she? Or ga-abịa echi. Okay. That's your example. The rest of it is yours. Replace the word in bracket with a pronoun. Obi ga-abịa echi. Obi ga-abịa echi. So, what will you use to replace Obi? Obi is a male to help you. Obi is a boy. Yeah, ọ ga-abịa echi is also he. Well done. Replace also the word in bracket or words. So this time we have two words. Replace them with a pronoun. Obi na Ada ga-abịa echi. Obi na Ada. Please replace it with a pronoun. Ha ga-abịa echi. Well done. Ha ga-abịa echi. This time we're translating. Okay, translate the pronoun in the bracket. We are fine. We. What is we in Igbo? Anyị dị mma. Good. Anyị is we. Anyị dị mma. Translate yours. The chair is yours. The chair is yours. Oche bụ blank. Oche bụ nke gị. Nke gị is yours. Okay, next task. The chair is ours. Translate ours. Oche bụ nke anyị. Nke anyị, ours. Okay, well done. We did this one with possessives. This chair is ours. This time you're translating this. This chair is ours. This. Oche a bụ nke anyị. Well done. Oche a bụ nke anyị. Okay, if you said oche nke a bụ nke anyị, it is also correct. That chair is ours. That chair is ours. What is that in Igbo? Oche ahụ bụ nke anyị. Oche ahụ bụ nke anyị. Many people came. Translate many. Many. Ọtụtụ, well done. Ọtụtụ mmadụ bịara. Ọtụtụ mmadụ bịara. Some people came. Translate some. Some. Ụfọdụ, well done. Ụfọdụ mmadụ bịara. Okay, daalụ o, daalụ rinne. If you want Igbo lessons, visit igbostudy.com/group-coaching and join us in the bootcamp. igbostudy.com/group-coaching. Ka ọ dị o, na-asụkwa Igbo.